Mmụọ nsọ nyere m aka ige ntị. Mmụọ nsọ nyere m aka ịghọta ihe. Mmụọ nsọ nyere m aka icheta ihe site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Jenesis isi nke mbụ malite n'amaokwu nke 11 ruo na nke 23. Genesis chapter 1 verses 11 through 23. Chineke wee sị, ka ala pupụta ahịhịa ndụ, ihe ọkụkụ nke na-amịpụta mkpụrụ ọghịgha, osisi mkpụrụ nke na-amị mkpụrụ dị iche iche, nke mkpụrụ ọghịgha ya dị n'ime ya, n'elu ala. O wee dị otu a. Ala wee wepụta ahịhịa ndụ, ihe ọkụkụ nke na-amịpụta mkpụrụ ọghịgha dị iche iche, ya na osisi nke na-amị mkpụrụ dị iche iche, nke mkpụrụ ọghịgha ya dị n'ime ya. Chineke wee hụ na ọ dị mma. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke atọ. Chineke wee sị, ka ihe nke na-enye ìhè dị na mbara eluigwe, ịkpa oke n'etiti ehihie na abalị, ka ha bụrụkwa ihe igosi ihe ịrịba ama dị iche iche, na ịgụ mgbe akara aka, na ịgụ ụbọchị na arọ. Ka ha bụrụkwa ihe na-enye ìhè n'ime mbara eluigwe, inye ìhè n'elu ụwa. O wee dị otu a. Chineke wee kpụọ ihe ukwu abụọ ahụ nke na-enye ìhè. Ọ kpụrụ ihe ahụ nke na-enye ìhè nke ka ukwuu ka ọ na-achị ehihie, na ihe ahụ nke na-enye ìhè nke ka nta ka ọ na-achị abalị. Ọ kpụkwara kpakpando niile. Chineke wee tinye ha n'ime mbara eluigwe, inye ìhè n'elu ụwa, na ịchị ehihie na ịchị abalị, na ịkpa oke n'etiti ìhè na ọchịchịrị. Chineke wee hụ na ọ dị mma. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke anọ. Chineke wee sị, ka mmiri nupụta ihe na-enupụta enupụta, bụ anụ nwere mkpụrụ obi dị ndụ, ka anụ ufe fegharịkwa n'elu ụwa n'ilu mbara eluigwe. Chineke wee kee ogologo anụ ukwu niile dị na mmiri, na anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ nke na-akpụ akpụ, nke mmiri nupụtara dị iche iche, na anụ ufe niile ọbụla dị iche iche nke nwere nku. Chineke wee hụ na ọ dị mma. Chineke wee gọzie ha sị, mụọ na ọmụmụ, baa n'ụba, jupụta mmiri dị n'oké osimiri niile, ka anụ ufe bakwa ụba n'ụwa. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke ise. Nke a bụ okwu Onyenwe anyị.